bụ na mmadụ ma ọ ga-bịa doziere ezinụlọ, ịma ihe ekwu mechie ọnụ na-abịa gị. Mmadụ kpọọ gị bịa na ya na nwunye na-ese okwu, ịma ihe ekwu mechie ọnụ na-abịa gị. Dam ije mụ ya ọkụ, ije gbaa fuel n'ọkụ na-enwu enwu, ọ ihe jọgburu onwe ka ọ bụ. Ije ghasa the family dị mmụọ ọjọọ ka. Kedu ka di na nwunye ya esi na-enwe okwu wee kpọọ ya nwoke si abịa na ya na nwunye na-enwe okwu? The man na-akwasị ibu nwunye ma kuka eji esi nri, gas kuka sịrị na-ebusisi, buru akpa akwa nwunye na-atụfusisi gị, buru na moto gị jee dọba na shọpụ gị, buru egwukwe gị, buru. Ị nwee ike isi ya mbakwa gị na nwunye gị dozie, ị na-amụ ya ọkụ dị mmụọ. Kedu anya dị woman ya eji na-afụ gị? Ịmakwa n'ihe a ka eji egbu mmadụ. Yes, ihe a ka eji egbu mmadụ. Ọ bụ nwaanyị nwere ajọ obi, ọ sị na gị na-emebiri ezinụlọ ya bikọs di ebiri gị ibu ya, gị buru iburu. Kama ya agbahapụ aka gị kpọrọ ha ka pilot na-abịaghị iburu tii na moto, ọ na-atọ gị. Ihe ọjọọ na-emebe mmadụ a na-atọ gị ụtọ. Ichezozie na ị mụrụ nwa na ị nwere ezinụlọ, maka na ike iji wee manyere mmadụ ka ya eji wee manyere gị. Karma is real. Ị na-eme ya ọ na-atọ gị. Ichere na ị mụrụ nwa ya ejebe dị ma ndị ya anụta nwaanyị. Ịma ihe iyi ekwu, iburu moto gị na si ha jee dozie, ọ bụ ha jee kpọọ the two family ka ha dozie. Dam ije mụ ya ọkụ, ije tinye ọgbaghara dị mmụọ, ọ ihe jọgburu onwe ka ọ bụ. Gịnị na-esekwa n'okwu na nwoke na nwaanyị na-anọ na shop ya, nwoke ahụ enye ya ego, ha ekwe emetụ ego akụ, nwe ihe o kwere ya ewere ego eme, onye enye ya ego, ha akwụ ya ụgwọ ọnwa. Nwaanyị lekọta anya, nwaanyị gụrụ akwụkwọ wee jee were satifiketi wee jee chọọ ọrụ nkụzi, na-akụzi nkụzi, obi na-agụpụta ya because ọ chọrọ ịta ya afọ, chọọ ka o nwee ebe o si enweta ego, ka ọ na-aza eso saa. Ọ bụrụ ihe jọgburu onwe. So ụmụ nwoke a bụ animal in human form. Animal in human form. Ọ na-agagharị. Onye a na-agwa gị ihe ọ dị ọkwọ ndị ime ahụ, ife ose kpọsichaa, ọ na-aya diabetes. Ọ bịa bụ nwaanyị na-ebugharị ya, ụbọchị ọ lahụ 2 weeks n'ụlọ ọgwụ. Nwaanyị ahụ ọ na-ata afụ ya nọdobe na-enye nne na-eme ntari moroko. Ma still this nwoke nwe obi akpọ, obi ọjọọ, obi mmegide. Ihe ọchọ sọ ka nwaanyị na ọnda nyanwa ego ya enye, ọ chọọ ka o mee anything, ọ na-ata ya afụ. Ọrụ nkụzi o jee chọta ọ ihe ọjọọ ka ọ bụ. Kedu ụdịrị ubi ụmụ nwoke ụfọdụ na-enwe dị? Ubi nsi, ubi agụ n'ụlọ, mmụọ mmegide. Ị chọọ ka nwaanyị mee anything, ịbịa ha enye ya ego. Ị chọrọ igbu the woman egbu, the woman wee jụ, o wee bụrụ esemokwu. Ụbọchị kpọchide n'ilo, ata ya ụfụ, bukọrọ ngwongwo m ihe o ji esi nri, bu ya oyi gị nwoke si ya jee dobe. Dị iji otu ebe iri buru jee dobe na shop ya. Ọ maazị na the woman na-asụ ọfọ dị ya ọfọ, ọ na-asụli ya maka na ọ ya gasara ezinụlọ ya. Maka na ọ bụ na nwoke mma ihe, ọ ya asị na ma ha kwa ebu, biko gị na nwunye gị jee dozie, ọ ije kpọọ ndebe ụnụ ka ha doziere ụnụ okwu. Iti ike buru ngwongwo dị woman jee dobe na shop gị. Marụkwa ihe ị na-eme. Ọ bụkwa na ị nọ n'ọdị soshal midia na-eme ụdịrị ihe a, sepụ aka n'ezinụlọ mmadụ. Sepụ aka n'ezinụlọ mmadụ, maka karma is real. Ihe metara ọ ya bịakwutere gị. Ị mụrụ ozu nkwọ, mụọ ozuzo eke. Ihe ọjọọ na-emebe mmadụ ọ na-atọ gị ụtọ, ị na-enwe aṅụrị. Sepụ n'aka n'ezinụlọ mmadụ. Ọ bụrụ na iso na ndị na-aghasa ezinụlọ mmadụ,
sepụ aka n'ezinụlọ mmadụ maka na ọ ya bịarụ gị. Ọ ga-abịarụ gị, ọ bụkwa ma ọ ya bịarụ gị, ọ ya bịarụ gị. Yesu ineta ka ọ na-adị, ineta ka ọ na-adị, ịgasị ezinụlọ mmadụ, ineta ka ọ na-adị. Agwụchakwanụ ka ọ ha n'ọnụ. Cheta na mbụ Nwaada Frankenest Ezenwaka, ezigbote ada Abarukwu Nnobi, ada Ananso, ada nwa onye ọgaranya, nwa mụrụ na mma, nwa were. Ka ọ dịnụ.